Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Asị m nke onye shiri na zere. N'ụbọchị taa anyị ga-eneba anya na nkụzi ife gbasara ọgba agụ n'ala Igbo. Amara m ife ndị be unu na-akpọ ya, mana ndị be m na-akpọ ya ọgba agụ. Ọgba agụ bụ mmọnwụ a na-agba n'abalị. Ya bụ mmọnwụ na-agbakarị ebe a na-eme ife, mana ọ na-abụ n'abalị ka ọ na-agba. Mmọnwụ a siri ike dị egwu. Nwatakịrị anaghị afụ ya, nwaanyị anaghị afụ ya. Ọ bụ mmọnwụ eji were eme gịnị, enwekọrịta aṅụrị, mana ọ na-abụ n'abalị ka mmọnwụ na-apụ. Ya bụ ọgba agụ, tupu ọ ya apụ, ọ na-evu ụzọ mee gịnị, jeme gịnị, makwa ya ọmụ ebe ọ ga-agba. Obere mmọnwụ ga-aga makwa ya ọmụ ebe ahụ. Ndị okenye na ụfọdụ ndị mmadụ amatụtago na ọgba agụ ya agba. Ọ bụ na ọgba agụ gbachazie n'abalị, tupu ndidi ka ọnwụ, mmọnwụ na-apịa ụtarị agbazie na mgbaghachi, ya bụ n'oge uhuruchi. Ọgba agụ na-ekwu bụ mmọnwụ na-apụ n'ime abalị. Fa na-eri nne, mana nke kachasị ife ịtụnanya bụ na mmọnwụ a anaghị eji anya afụ ọkụ. Ọsụkwa na bụrụ ọkụ ịgbalị agbaghị, ọsụkwa na bụrụ ọkụ iji esi nri. A na-emenyụsịrị ya ihe ọbụla gbasara ọkụ ma ebe ahụ ọ na-agba. Ọ bụ ndị okenye na-ekiri ya bụ mmọnwụ. Nwaanyị na ụmụazị anaghị ekiri ya bụ ife, maka ewere gị were mee gịnị, gbazuru. A na-emekwa anwansị dị iche iche. Enwere ike ha mechaa ife niile ha ga-eme, gbachie egwu, mechaa ife niile ha ga-eme, ha chọọ imezi anwakiri. Enwere ike atụtụrụ kalopin niile na oche niile esetiri ebe ahụ, fego ya n'elu ụkwa maọbụ n'elu nkwụ dị gị ebe ahụ. Ifeta ebe ahụ, efu ya okoro ebe ahụ. Ifeta ebe ahụ n'ụtụtụ, efu ya okoro ebe ahụ. Amara m na enotugo na bụ ife, ma ọ bụ mbụ ị na-afụ ya bụ ife. Jụgodiri m nne gị maọbụ nna gị ajụjụ a, mmọnwụ abalị n'obodo gị. Ọ ga-amasị m ka ị kọwapụtara m nke obodo gị na-eme, maka ife so na omenala na ọdịnala ndị, mana anyị echefugo ya bụ ife. Nke anyị na-adị agbakarịwazi bụ ndidi ka ọnwụ, nke na-afụwa n'ihe m. Mana ọgba agụ, ife a na-enye ọgba agụ bifo ọbịa be gị mgba ịsa ya, nwanne m orikwere nne, mana obere ife, mana ọ bụ ife a na-emevu oge gboo, mana oge ugbu a anaghị emezi ya bụ ife. Ọ gwụsịa ka ọ ha nnọọfụ. Ịchọzi ịma ife gbasara ọgba agụ, bịa na my WhatsApp page ka m kọwara gị ọfụma. Ụmụnne m, asị m ka ị gere ozi a, biko ekwene ka ọ tọ gị n'aka. Tụsara m ozi a, tụsara ya, n'ihi na anyị nọ na nchọpụta. Onwe ife ịchọ ka anyị mere gị, maọbụ ka a kọwapụtara gị ife ị na-eme site n'akwụkwọ ozi m, ana m asị gị kpọtụrụ m n'ụlọ ọrụ m. Aga m enye gị ma nyekwa gị nkwado n'ife ị na-eme. Ụmụnne m, ọ kwụsịa ka ọ ha n'onu. Igbo mụrụ nze m ọzọ, ndeewonu.